Hello everyone. No, let's jump right in. Today's spotlight is Ényì Mmírí, the hippopotamus. In Igbo, we call the hippopotamus Ényì Mmírí. Say it with me. Ready? Ényì Mmírí. Again. Ényì Mmírí. Nice one. Did you know Ényì Mmírí spends most of the day inside water? N'ime mmiri. Ya mere anyị ji akpọ ya Ényì Mmírí, elephant of the water. But at night, n'abalị, Ényì Mmírí comes out to eat grass. Ọ na-apụta n'abalị iri akwụkwọ ndụ. And guess what? Even though it looks fat, it can run faster than a human on land. Ényì Mmírí is like that friend who loves chilling in the water all day. But once it's hungry, no time, straight for the fridge in search for nourishment. Big, calm, but surprisingly fast when it wants to move. Ényì Mmírí na-agba ọsọ ma ọsọ taa. Let's say it together. Ready? Ényì Mmírí. Good job. Noun in a sentence. Ényì Mmírí na-anọ na mmiri. That means the hippopotamus stays in water. So now you know Ényì Mmírí, the hippopotamus. Ngwanụ ụmụaka, ka ọ dịnụ, nọrọnụ nke ọma. And until next time, let's keep practicing. Ka anyị na-amụta asụsụ Igbo, one animal at a time. Ngwa, bye.